Federal Government International Fund for Agricultural Development FCGN IFAD VCDP emekọkwa nke ọma n'ihe gbasatara ọrụ ugbo site n'iguzobe erimeri osikapa a na-akọkarị ma oge iju mmiri ka wee belata ahụ ndị na-akọ ugbo na-ata ma iju mmiri kpakpamkpa nke a gụnyekwuru atụmatụ insurance dịka ụzọ e ga-esi wee kwalite ya bụ azụmahịa ka ọ bara ndị na-akọ ugbo uru. National Program Coordinator FGN IFAD VCDP Dr. Fatima Aliyu mere ka mmata nke anọ na mmemme mere n'Ọka. Chibuzobidike pụtara anya Ọka. Ya bụ mmemme bụ nke isiokwu ya bụ ịkwalite njikọ aka n'etiti ndị ọnụ na-eru n'okwu na ya bụ atụmatụ nke gụnyere ndị ọrụ ugbo ndị na-ere ihe dị iche iche a na-akọpụta n'ugbo nakwa ndị ọzọ ọnụ na-eru n'okwu n'ebe ọ metara IFAD VCDP. Dọkịta Aliyu bụ onye oriakụ Vera Onyeaka onye ilo nọsoro anya na mmemme ahụ kwuru na atụmatụ ego ahụ bụ nke ga-enyere ndị ọrụ ugbo arọpụtara na ya bụ ọlụ aka ịhụ na ha kwalitere ọnọdụ ha karịchasịa dịka nsogbu iji mmiri tụrụ ha n'afọ na-abịa na njedebe ma kwue na nke ahụ ga-abụkwa nke ga-enwegha ọnọdụ akọmugbo na Anambra steeti. Onye nchịkọba atụmatụ ahụ akpọrọ IFAD VCDP na Anambra bụ Maazị Nnamdi Agwụncha bụ onye nweziri olileanya na ihe dị iche iche a kụziri ndị ọrụ ugbo ahụ fọ isii gara aga bụ nke ga-enyere ha aka ịkwalite ọnọdụ ha ma bụrụ nke ga-eme ka ha bụrụ ndị na-akọpụta ihe karịa otu a tụrụ anya ya ma dupụta ha n'ụbịam. N'okwu nke ya, onye isi okpuru ọchịchị Anambra East bụ Dọkịta Anselm Ọnụọra nakwa onye nnọchite anya ụlọ ọba ego Nigeria Agricultural Insurance Corporation bụ Oriakụ Susan Agbala Onyenwe Ife nọrọ na mmemme ahụ wee kwupụta mkpa ọ dị na ndị na-akọ ọrụ ugbo na-ahụ na ha tinyere atụmatụ ọrụ ugbo ha n'ihe akpọrọ insurance na mgbe ọbụla enwere ihe mberede dị oke ọnụ dakwudere ha na ha nwere ike inwe ebe ha ga-adakwasa wee gboo ya bụ mkpa. Ndị ritegoro uru na atụmatụ ya bụ IFAD VCDP nke gụnyere Oriakụ Ngozi Ebue, Maazị Fidelis Onyia, Chidi Ọkpara nakwa Uju Nwankwo nọrọ n'otu wee kelee ụlọ ọrụ gọọmenti na nke steeti maka ya bụ atụmatụ ma kwuo na o mezi ka ha bụrụ ndị nwere onwe ha tata ma bụkwara ndị na-ewe ndị ọzọ n'ọlụ. Anọzi na mmemme ahụ wee waa achịcha dị iche iche bụ nke eji echeta na ya bụ atụmatụ bụ nke a mere ọfụma ma nyekwa ndị ọzọ gbara mbọ fụ na ya bụ atụmatụ gara nke ọma kwanye ugwu pụrụ iche nakwa ihe ndị ọzọ na ya bụ mmemme.